Ebubanedo Akachaam. Ebubanedo Akachaam. In your voice. Watch this. Get on to. No music. Fully established. No. Fanazo time, not years. Unu here and I don't feel New York as you go TV or actually I could go people living there we go. You make Unu here and let you get looking at us and how fun you can go. The same person as you go TV. Typical New Hibe. Who is unable now. Now, no, if you are going to commit to Pasa, so soon you object and you find a group. Ebubanedo Opana Ukubulu Wuntishiriye. And he who the gods want to destroy, they first make mad. Okwonu mmadu sire edo nwelu ngwo. Edo nwelu ngwo. And the bala feluke Olala. Kita can confirm na indeed no nyala na akpọ mmadụ onye ala amhodori no na awala. Efuna e make you Ebubanedo no na social media na akpọ mmadụ onye ohi go say that you have lost your conscience. If you have not lost your conscience, iya mana you are the last person you make a pono ga akpọ mmadụ onye ohi. Mana because of inu and that he who the gods want to destroy, they first make mad. Whoever that made you think that you are the Messiah, they will expect. That they should stop deceiving you because they have packaged you for doom. If you know a kukwafo, a kobelo, a bwebe, ni jagu kunli bwebe, one day the way pele ne bwa na bwa. I fire back because you are the least person. Integrity. If they make a ponoga, they put integrity. Ebubanedo. Ongbo ife ma football. E got go. Kamba yo. Mwanne mwoke. Maka mwanne mwoke kewo. Onwere ofife mabo na nde bayi na ademe. O na-eme nde bayi nenecha ogu nwere ka o si wee do. Asị kere onye a ga-eji nụ ọgụ a. An enemy. Emezi onwe a tool for that fight. Ewuruzie ego na anu ogu ahụ. Emegu enough onwe ka Messiah. Ndị niile ahụ ji anu ogu ahụ people believe in you for one day. They are the people that never trusted you for one day. They are the people that never trusted you for one day. They are the people that are looking for your failure. Any slightest, that is the tool that you use as an scapegoat. But it's obvious that na go banana loko na hammano na no nwere anya wesi na ahụ amakayo. Wesi na ahụ amakayo. I will give you another advice. I will give you another advice. Know your limit. Know your limit. Okay, for a cook on on day deceive kiji deceive. On the when we come to Newi to talk about integrity, in where you zero, you are the last person that should open your mouth and talk about integrity. You are the last person that should open your mouth and talk about fairness. You are the last person that should open your mouth and talk about Ekumadonoshi. You are the last person that will open your mouth and say na mmadụ jenale ego. Ndị Nnewi niile go na ha na-eme fama. They know you are worse than the people you are criticizing. You are talking about Ibeto. Inwe power Ibeto nwelu igbo mmadụ na Nnewi. Look at nwelu ife ichi, nwelu ife nwelu spiritual power inweho even though niile impose no onwe. But you keep threatening people here and there. You keep threatening people here and there. Isho ka mmadụ nwụọ onye go na ekwugharị ya n'okwu ikwu ni ihe ejegbe egbe onye go kwuta na ọwụrụzie n'iwu obi edo ma ọ ngu ji n'ọfọ Nnewi mmadụ ya nwụsịsị because ị na-ekwu okwu ndị dị wise ya dafu the bitterness and hatred dị n'obi. You are looking for who to drag down with you. You are looking for who to drag to your sinking ship.
n'Enugu iche na ndị Nnewi iwe eru iche na ndị Nnewi iwe nye onwe ka esi wee kewe oke na Nnewi wee si oke si were oke Nnewi anyekene mmadụ ka o jide Ebube na-edo dibịa gbalụgụ n'afa na ndị niile a na-asị ghọrọ idol ya asịsị nye gị oke ahụ ka ejide ikwe chetakwa ife ngwara gị o nwere ebe okwu na-eme olu achọwa onye ahụ eyuzu as an scapegoat and achọwa onye ahụ all the enemies of the people ndị mmadụ na-achọ their downfall ka a use because they will quickly make themselves the tools because they want to impress the people that don't like them. Nwata na-agba egwu suru gede mara na suru gede wee egwu ndị mmụọ onye ala ha ma na na-awụ ala n'ebe ị nọ ka nna wee nwa na onye ala ma ọ na-awụ ala ọ na-eme nna watch video unu ị na-aba ịchọ ka Nnewi mma ịchọrọ ka gụnụ dị mma ndị na-emejọ mmadụ ndị mejọgoro mmadụ ndị na-intimidate mmadụ ndị ana-enenegu si ife na-enenewu the boldness iji anọ na kamera na-akụ something that doesn't reflect on your character na-akụ something that you are direct opposite ndị mmadụ ma ndị Nnewi makwa they are not ignorant of it ọ mgbe oluzie elu n'ebe a na-eri wee malụ na fama nwere ama m gwere makpụ nke afọ na-ata. Stop constituting nuisance. You are making yourself a nuisance. You are losing it completely. Ọwụ na ọnwụ obere ife aka m asị go ka nje yo ndị Zion ministry ka package ewu budago psychiatric hospital adụ na Aguleri ama note ni ji asho reply m ịghọtago because iwogo m nke isi wee m nke ebua ka nhapụzie ala nke ije we ka nhapụ ala nke ije zi we na platform Okpuneze ka nhapụ ala nke ije we na platform maka ala ka ije we. You are losing it completely. Follow kita awụ ndị apụta afụ ka iyipụ akwa na-agba n'iro ndị niile na-ekwu ka mma ha ka nwe integrity ha ka nwe value ha ka nwe everything. You want to stain people's clothes ndị isha white ka ije stain white fa ishe na ndị mmadụ go na ha na-eji ife ewu ewu n'anya n'obodo a ka ishe na iwu ewu. You have a long way to go. Ọ na-eme nne-eneghu nnọọ anamamụ the highest ridicule and the highest amụ mmụrụ imeghepụ ọnụ kpọọ mmadụ onye ohi ngụnwa wee Ebube na-edo nya apụọ nnọọ ndị mmadụ na roundabout say okay onye gafeta nene tu onye okwute so you na more people will stone you than those people you are criticizing. Than those people are just emotionally dragged down. You use the emotion of people to drag them down to your level, and this phase will go. With this phase gashalu, you will know your place. That is why ndị go na ha nọ na sinking ship ji wee hapụ the ship to the path of progress and peace. They cannot choke in a recruit to people, not other people. You think people will ever look at you as the Messiah? You are a joker. You are a joker. People are just using you to cover up this phase I'm on air because they know you are the only person available. You are the only tool available because you want to prove a point. You think there is a history you want to rewrite, but you want to rewrite it in a wrong way. In a false, in a boamuma, the moon agwagoku, the ikuku na agwagoku, you are not listening to anybody. Oh no, when you feel against oh mulu, then kopuki against. Nobody is talking to you. Stop deceiving yourself. Nobody is talking to you. You are not seeing anything. Ụbọchị ndị a na-enye na-akpọ ya etiwugwu ụbọchị aka ya nọ wee ma ụbọchị ndị a na ị na-akpọ ya etiwugwu mgbe m merụ maka ife katidral ọbụlọngụ ka m furu wee mebe ọhọngụ ka m furu wee mebe even mgbe ị na-anụsị Ifeanyị Ụbọgụ I was talking about Ifeanyị Ụba even mgbe ị na-anụsị Ifeanyị Ụbọgụ I was speaking about Ifeanyị Ụba even without meeting Ifeanyị Ụba hapụzie ndị richa fall out somewhere but as a shock ha ghọọ history your words are fall hand to hand oge ịpụta na-ekwu na mba anụ ikwuru na video na-eseklet na mba egbughị nwunye na ịkọnfam na mba egbughị nwunye n'oso n'ife melgo na Ifeanyị Ụba ji wee so okwu n'ikwu na mba egbughị nwunye mana mba a ka ịpụtakwaziri taa na-ekwukwazị na mba gburu nwunye. A man whose word don't match with his action. You allow your emotion to control you. You speak through your mouth and not through your brain. You are not even allowing the line. You think your emotion is the same with the rest of the Nnewi.
Is that what you are thinking? You have confirmed to people that na mba mba egbughị nwunye, ngwụkwa abịakwala kịta na-ekwukwa na mba mba gburu nwunye, na mba mba gburu nwunye. There are so many things. Now all these things in a corner social media, but don't drag me into it. If you drag me into it, you will not like it. You will not like it. You are still a baby blogger. You are still a baby blogger, but you just don't know that you are walking into a dish. What I go? What I now go together. Amasha na nwata na-akụ egwu na-agba egwu nwere ndị na-akụri egwu, mana dụkwochọ na mgbe oyi elejiri na ndị a na-akụrụ egwu Gabros na-akpọrọ ibe eto ọga ị na-ekopụ ekopụ no the humble wee na-ama ọ pụtakwa na vidio n'ọrụkwa gwakwa ya na ibe eto enu ngụnwa na-akpali na onwe great respect for him. Ị ka na-aka akụkọ that na he can never na onweghị ife nwere ike isere ya na ibe eto na nnewi enweghị ike ise nya na ibe eto. Ị ka na-akọ ka white wash ife niile na ibe eto wụọga ya. Ị ka na-achọ ka white wash ife niile. You are the only sent ndị nye nọ na nnewi na awụyala so ngụnwa wee bube a na-edo wezigbo mmadụ. Ngụnwa wee bube a na-edo so hu wezigbo mmadụ. Ọkwọnụ mmadụ siri edo nya nwere ọfịa edo wee nwere ọfịa. Mmadụ siri edo nya nwere ọfịa edo wee nwere ọfịa. N'onwekwu n'olu ka alụsị ya akpakarị ike agwa ya osisi eji wee tụọ atụọla ọmalụ ọmalụ atụọla ofeke ofe ife isi n'ọfịa. Ana m aga n'oke azọ uju overconfidence egbuo na even the strongest people do strong, not to talk of somebody who is weak, who only have power n'ọnụ. Be wise. Be wise. If you think you are wise, show your wisdom. Mama the limit. Mama the limit. Mama the limit. This is Ezugo.